beautiful people, lovers of freedom all over the world. I bring greetings from a grateful heart. Good morning, good afternoon, good evening for wherever you might be watching me from. I do appreciate your support always on this channel. I am grateful. In case you are seeing my face for the first time, I am Agatha Progress channel here on YouTube, and I come across your way every blessed day. Do well to support Biafra referendum, because in Biafra, we shall rejoice together. All right, I have a wonderful video here that I want us to watch together. I don't know how you felt about it, but I do hope you pick some sense from it. Now here is the video. Watch it and I will be right back. Ekene m unu ụmụ Igbo. Ekene m unu. Achọrọ m ka unu share this video to Jim Iyke and BBC Igbo. First of all, I want to talk about Jim Iyke. After m advert mere with BBC Igbo. Otu isi kwuo ihe jikọta gị na onye gị na ya lụrụ ọgụ ma onye jụrụ ajụjụ, and otu isi kwuo na platform a na-ekwu ka ụmụ Igbo support unu na film na art na ihe onyonyo nke unu na-eme. Nwanne enweghị nchọrọ ka m gwa gị onye Igbo ọbụla chọrọ ka support unu na Nollywood or whatever unu na-eme na Nollywood ihe ọma nke unu na-eme, o kwesịrị ịbụ onye Igbo nke nọ ndụ, ọwụ onye Igbo nwụrụ anwụ, maka na onye ọbụla nwụrụ anwụ anaghị ekwu okwu. Achọrọ m ka unu jiri your media, Jim Iyke, gwa maka m na-agwa okwu a na achọrọ m ka ị were your media, ka ị were your influence in the society, ka ị were your power and your capabilities, were akwa ụmụnne unu niile na-ebe gwa the world what is happening in Igbo land. Igbo land na-anwụ anwụ, Igbo land na-agba ọbara, Igbo na-agba ọbara on daily basis. Nke akwụkwa nke onye ọbụla pụta ya ome is right. Igbo land na-agba ọbara. So many people read that interview mere with BBC Igbo agaghị agwa gị eziokwu. Ụfọdụ sef amadị ihe a ga-agwa gị. Ụfọdụ hụkwa this video na-adị ha ka nwere ihe this video na-project, but ndị nọ na mmụọ, the original children of God, understand what this video is all about and the message this video is passing through. Tell the world, you people should do a movie, organize a movie, tell the world what is happening in Igbo land. Nwanne ịchụcha ego na Lagos, chụcha na abroad, chụcha na Abuja, lọtarụ n'ala Igbo, ma onye hụ n'ala Igbo, ị gaghị adị happy. Imecha ihe niile na-eme na abroad, n'ebe niile ndị ahụ niile na-akpakashita mkpụrụ kpaka na-achụ ego, na-eme nka. Unu bataruo n'Igbo, ma ịhụ gị nne gị n'Igbo, ma ịhụ gị nna gị n'Igbo, ma ịhụ gị nwanne gị ma nwanna gị, ma ikwu gị ma ibe gị, asa na Fulani herdsmen egbuchiela ha, ị gaghị adị happy. Take the cry of your brothers, tinye na movie, pass it to the world. Take the message of Biafran genocide, pass it to the world. Take the crying of your poor brothers back home, their plight, pass it to the world. Federal government of Nigeria, if they try it, we all will come in mass and protect you. Not just that, we will immortalize you in Igbo land. I got put your statue in Igbo land. We will honor you. We will give you a great accolade because Imeri High Cherokee. Do you understand? Rochas Okora was again somebody in a prison in their own country, born in Imo State, as not Jacob Zuma. A criminal president, Potrana Tubu in a prison, at Boranya Imo State. You want many Imo State in him now. And some of our people are busy online now, nonsense. And I'm online now, nonsense. What I'm trying to tell you is this, Jim Iyke. If you want Igbos to support you, if you want us to support you and regard you, all of you celebrities, we know whom we regard. No matter the amount of money you win and your family, we know those we regard. We know those we hold so dear to our hearts. Do you understand? Take the plight of your brothers. There are people in Igbo land suffering. There are people in Igbo land. The other day, for the kind of killings. NDA may invade. If you know Igbo, what would have happened? Many of your brothers have died during the Biafran genocide. The world doesn't know about it. Even if they know, they claim that they didn't know much about it. Take the plight to the world. Tell the world what your brothers are going through. Make a provision in your lifetime, in your movie, to take the crying of your brothers, the plight of your brothers to the world. That is all I'm asking you, Jim Iyke. Reason this with me, even if you don't know the story of Biafran war and the genocide. Consult Biafrans, they will tell you the real story. They will tell you how it all happened. Person no go die. Even if no one shoot them for Nigeria, go any African country, go shoot them. Person no go die. Matter. Even if the zoo government prevents you from selling it in Nigeria, we will go online, dish it out, and advertise it all over the world. Do you understand? Because Biafrans are all over the world. That is for you, Jim Iyke. Listen to this voice note or this video and take this word very, very serious, because one day you will get old. One day after running up and down with private jets, this and that, you go get old. And they go, man, I get you tagging over with him and the bono. Do you understand?
nke ahụ dịrị agụnwa. Now BBC Igbo, useless BBC Igbo, achọrọ m ka unu ghọta ihe wụ journalism. Unu furu otu unu si consult Jim Iyke na-ajụ ya ihe gbasara ya na Uche Mmadụ Agwụ nke nwanụ ọ gwụcha n'ebe a na-ahụ unu oru ha na mgbe eji akọ ashịrị unu agba first. Oru ha na mgbe eji akọ ashịrị unu niile apụta gbaa first. Mgbe eji akọ ashịrị akọ nonsense na-enweghị ọnọdụ unu niile apụta gbaa first na-asọtọ ọnụ ịchọkwara ya gaa n'ụlọ ya ịchọrọ ihe aga n'ụlọ ya na ebe dị mkpa ha ka gị nọ steji Jim Iyke ihe na-ajụ ya ihe gbasara ojikwa gaga alụ ọgụ na-akọgheri nonsense na-enweghị ọnọdụ. Mana unu niile agaghị abataru n'ala Igbo gaa gbarịa nọ n'ụzọ jụọ ndị mmadụ gịnị ka unu uche n'ụzọ a, gịnị mere arụbeghị ụzọ a, gịnị ka unu uche, olee onye unu fil na-aga-ejide maka ịrụ ụzọ a. Unu agaghị ajụ ya. Unu enweghị ike izuzuru mara jijiji bịa n'Abia steeti ka m izugodo n'Abia bute n'Abia steeti obodo a na-anwụ anwụ, obodo ahụ na-anwụ anwụ gwọtọrọ agwọtọ ka obodo ekwensu ruo di a. Jụọ ndị Abia, unu nwere gọvanọ, previous governors unu chịrị 8 years, they are currently senators. Jụọ those criminals, those two people, Oji, two of them were Oji, jụọ ha abụọ sir, but unu chịrị Abia State for 8 years, 16 years. Mara otu nwa 16 years ga-aha. Why you na-enwe airport na Abia State? I want to understand sir. Ọ na like airport ka ọ na Abia State enweghị enough land ịrụ airport ka ọkwa nọ na ego eji arụ the airport adịghị na Abia State, ego na-abata na Abia State ezughị ịrụ airport. Listen to them, they will answer you. Unu ajụkwa ha, why is it that na ebe niile nọ na Abia State gwọtọrọ agwọtọ ụzọ niile adị mma? Ị na-agakwa Abia State. Any day ị gara the zoo, baa na Abia State, lota Abia. Follow them online. Jụtụgodo ha ụdịka ajụjụ ahụ. Ọwụghị pụtara unu na-akọrọ nonsense akọsọ ọsọ ashịrị. One day unu niile ga-anwụ ike, ndị BBC Igbo unu niile ga-anwụ ike. Gaanụ n'Imo steeti jụọnụ Hopeless Uzodimma, Supreme Court Governor, jụọnụ ya military vans ndị anyị na-ahụ na social media na-abịa n'ala Igbo na-abịa n'Imo steeti. Gịnị na-eme n'Imo steeti? A na-agbawa n'Imo steeti. What is driving those people down to Imo State? That is called journalism. The other day, I from na social media and students gara ịgba gas na Ụmụdike Ụmụahịa nwụọ n'ụzọ as a result of ụzọ ọjọọ, whatever kọsụrụ ụzọ ọjọọ ahụ. Consult the SUG president of that school, jụọ ya get challenges unu na-enwe n'ụzọ a. Ọ ga-akọrọ gị n'ụzọ ahụ adị mma, that particular sports ya ahụ mere adị mma. Gị jụkwana ya gịnị ka ọ na-achụ ka gọọmenti ime. That time he will air his mind, not just his mind, the mind of the student as well. But ihe ọbụla ga-eme ka gọvanọ wee iwe unu agaghị ajụ ya. Baanụ n'ime ahịa jụọnụ ndị mmadụ akwa na unu ego shop a unu akwụ levi, unu akwụ nka. Why is it that na those shops mmiri na-abata n'ime ha unu ga-enwere the gods jụọ ha? Why is it that n'ụzọ niile esi abịa n'ime ahịa ndị a niile adịghị mma unu agaghị ajụ ha ya? Ọnwụ unu ga-adị busy, nwoke na nwunye ya si okwu na kitchen, boom, the next minute unu akpọla video call. Ụmụ nwoke na-abịa enwe transaction see okwu ma ebe ha gara ịṅụ mmanya isi okwu, the next minute unu akpọ na video call. Nwoke na-abụ jide ashịrị na-akụ, unu jide ashịrị na-akụ, jide na ashịrị na-akụ, unu gada ọnwụ ike nke unu na-abịa one by one. Unu niile wu BBC, ndị na-arụ BBC Igbo ọrụ, ọnwụ ike unu na-abịa one by one. Ọkwụ na Afuka Igbo land niile ede, unu na Afuka Igbo land niile ede. Those people dị responsible why Igbo jidiri decay. Jụọnụ ha ajụjụ. Ọ gachigodoro n'ịma ndị Igbo si na ịjụọ gị, ndị steeti gị si na ịjụọ gị all the time ị chere as a governor na iwe senator. Gịnị dị ka ị rụrụ? Dị sustainable. Gịnị ka ị rụrụ? Unu agaghị ajụ nwa ụdịka ajụjụ ahụ. Gakwanụ jụọ gọvanọ, saa why iji na-eji ndị mmadụ ụgwọ ọ na ego na-abata na steeti ga-adịghị iji jie pensioners ụgwọ, teachers ụgwọ, civil servants ụgwọ ọ na ego adịghị ka ọ gịnị? We just want to know because we are the conscience of the masses on the streets. We want to know. Unu agaghị ajụnwu the governors ụdị ajụjụ ahụ. Unu enwe ike ya n'ụwa. Nwoke na nwaanyị kwụọ kolabo nwee misunderstanding, unu akpọ onye nkọzọ video call. Gịnị na-eme? A na-unu sere okwu a na-akụgheri ashịrị, Igbo land na-agwọtọ. Ọnwụ ike na-echu unu one by one. This video may not be funny to some of you guys. For you people are not funny with. But those who understand what the message is all about, understand what the message is all about. BBC Igbo, change eno. Weapon ake nwonofe. Weapon ake nwonofe. Ọ ga-aghọ aka mmadụ. Ọ ghọ aka mmadụ. Aka mmadụ nga sọkpu n'anya.